Mụ na di m sere okwu, o wee mere ọsọ wee gbanaa na nke enyi m nwaanyị. Enyi m nwaanyị a na-atị anya na ya na-abọ bili. Chai, ike gwụrụ. This lady sị m na ya na di ya na-enwe okwu. Ịghọtago, ịmago onu ka ụmụ nwoke si eme fa na-epiogheri mpiogheri, ha bụrụ nsogbu o, mana ị bụrụ nwaanyị apịogherie, ọ ghọọ nsogbu akwa. Ịghọtago, ọ sị m na di ya na-epiogheri piogheri kite piogheri kite, ya wee piogherie nke o wee jidie na ọkwa enyi ya nwoke jiderie o na ebe fa na-aṅụ mmanya na bar, na ọ bụrụkwa na o jidere ebe nwoke na-esi ibongi, na ọkwa na mmadụ fụrụ ya sị abịa ka o gonye ya mmanya, ya wee jee wee gonye ya mmanya. Enyi ya nwoke wee bịa gwa die, die wee gbaa ferere wee babalị ya mba. Ịghọta, na wee sị anya pụọ, anya sị ya na ya ma mpụ na ọnya nwa ga-apụ. Ịghọta, maka na ụgwọ ụlọ ikpeazụ a kwụrụ na ya so wee contribute for that, na o nwere right ịchụpụ ya n'ụlọ afọ. So na ife di ya meziri bụ na okoro akpa ya na-aba enyi ya nwaanyị, hapụrụ di o, hapụrụ di ya, bizielu single ruo ebe afọ. Enyi ya nwaanyị anyị eru ma ọ nọrọ ya ee na ee. Ụfọdụ ụmụ nwaanyị na-emechi ife ntị o nye eru ma ọ nọ n'ebe afọ. Di mmadụ, di mmadụ ji ọsọ gbatabeghị nye eru ma ọ nọrọ. Ị chọọ dịka idozielu fa na enyi gị nwaanyị, ị chọọ dịka ị mara ife na-esene nọ na ịma ahapụ ya ka ọ lalụ n'ilo, ịma ahapụ ya ka ọ lalụ n'ilo, maka na o nwere ebe o si wee pụta, maka na o nwere ebe o si wee pụta. Maka ịnwa bụ nwoke ga-agba ọsọ gbana be nwaanyị ije lalụ, ị nwerezi enyi nwoke ọzọ n'ọbe nwaanyị, n'ọbe nwaanyị. Nwunye ya wee nụ, wee wuo iwe, wee buru ngwongwo ya wee na-asị na ya da anụzi. Ịgba na nwunye ya na-alụ sị na ya da anụzi, ọ ka nọkwalụ be nwaanyị afọ, ọ nabazi bie ka o jee nọrọ. Nwunye wee sị na ya na nwaanyị afọ na-akwụ. Nwaanyị asị na ya na ya da akwụkwọ ahụ na ọkwa aka ka anya erie. Ee, na ọ bụrụ na ọnya nwa gbatalụ bie, ya ga na-atị ya. Ọ bụzialụ ka di ya si wee gbata ya na-atị ya, na fa niile bụ family friend. My God. Na ee, ike gwụrụ ụfọdụ ụmụ nwanyị. Bikonu, ọ ma bụrụ na m na-eme mistake, maka na achọrọ m, like, enwebeghị m time ịkọ the whole story, because ajụrụ m ya ajụjụ ka return sịra the whole question m jụrụ ya da na. Mana ife m chọrọ ịma bụ, biko, o nwee ka o si dị oke na nwaanyị gbapụtara na di nọrọ as a single mother, unu na-afa bụ family friends, ee, gị na di gị wee so okwu ọgbaje bie, ị bụrụ nwaanyị afọ, ị ga na-atị anyị erum? Ọ bụgodo na ị na-atị anyị erum, o wee nọọ as long as ọ nọgo na ife a na-agwa gị ha olugokwe 6 months ọ nọ ebe afọ, e wee sị na gị na ya na-abụ na-akwụ. Onye kwuru ya na o mee mistake, like onye sị na gị na ya na-abụ na-akwụ, o mere ajọ ife, ọ dụrọ suspicious. Mana ị kwesịrị ị na-ata di mmadụ ka ọ lalụba be gị? Mana gị nwa bụ nwoke gbaala ọsọ chọsie ebe ị ga-agba na ọbụlụ be nwaanyị, nwaanyị anọrọzi na di o, e wee sị na gị na ya na-abụ na-akwụ, isi na ha na-accuse gị. Biko, kedu accusation dị n'ihe a? Na ife anụnwa ọ dọrọ pure n'eziokwu ka ọ bụ gị nwa bụ nwoke hotel adọrọ, ndị enyi gị anọrọ n'ọbe single woman si na be di ya wee gbapụta bụ ebe ịfọrọ ụlọ. Ike gwụrụ bụ this girl sị m, biko, ọ na o gosiri na fana abụọ na-akwụ nye mee mistake wee accuse be, wee naba be ha, sị na ya na the woman na-akwụ, na the woman na-abatakwa bie, na ya mara na ya kpa olili na akpa wee na-akụ ọka. Maybe na ya na di ekwusi enye jekọrịa ya, kọsịarịa ọkọlụ die, di eji wee gbara ọsọ gbanaba bie instead of ije any other place. Ị jụọ m, ee, edelie like black and white. O nwere ife dị na nwa akpa ekebiri ọnụ bụla single mother. Nwaanyị ibe m gbakwute be m, ya nwaanyị ibe m gbanakwute be m na ọsọ na-achụ ya, enwere m ike ala agwa ya ọbata n'ọlụ, maka na ọ nwaanyị ka ọ bụ. Yes, mana nwoke bịa be m si ka ọ nọlụ na ọsọ na-achụ ya, ọ bụrụ na ọ bịa late in the night, ị ghọtara na enwere m ike ị na-atị ọnọlụ, mana ụtụtụ echicha ncham ọ na-apụ be m. Yes, ọ na-apụ even that night bụ by the grace of God. Ma ọ bụrụ na ọ dịgo too late o, like 1 o'clock in the night, if not, enwere nearest hotel ebe ị ga-eje wee nọ. I can pay for you sef. Enwere m ike kwụọlụ gị ụgwọ instead of allow di my friend ka ọ nọlụ be m up to 6 months, isi na onwere ife jikọrọ unu nọ na efere ebe ị ga-anọ. Ifele mekwe n'ụfọdụ n'ime unu. Fele ya mụọ nwoke, ya bụrụ nwoke. Ọ bụgodu na o nwere ife jikọrọ unu, nwerezi ebe ọzọ ịfere ị ga-agbara na ọbịa otu nwaanyị. Ma ị na-eri, ma ị naghị eri, ị na-eri. Yes, ị na-eri. Ekwuo m ya, ị na-eri. A na-akọ eri, mana unu eji na ife nkwu wee jọji. Ọ dị ụkọ onwe ife jikọ ọfa, ka ọ dị ụkọ na o nwere ife jikọ ọfa. Ọ dị ụka fa na-esi ibọn gị, ka ọ dị ụkọ na fa ada esi ibọn gị. Ndị be anyị, daalụ nọ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.